Igbomulinze moza ikinekwa munu. Abekwa moza can say abia again man tuna skwana no nwekonum because now I had a very stressful day and then I decided to do this video out of passion because I should be resting by now, man, out of passion and for the love I have for you guys. So because let's see about videos I can call on for Kamali Heme Mathias before Yelala boy. I don't know what Christian Association of Nigeria can address Mathias. Christian Association of Nigeria kedi hunu neche he arrest or address Mathias. He has said blaspheming things against men of God in Nigeria. He labeled everybody. For how long will you guys fold your hands and watch Mathias ridicule Christianity? For how long okunu ya bankete Mathias ridicule Christianity? Then Ndigbo. For how long okunu ya cheka Mathias na ebute division among us? For how long? For how long ka ya eche hapo Mathias una ebute division among Ndigbo na Ndigbo? For how long okunu ya hapo Mathias ona imago ona ekwu blaspheming words na efu onye Igbo ibias onye biala ibegbu mmadu? For how long ka hapo Mathias ona eti division between umunne na umunne just because na onya na eme omenana onya na eje ụka? For how long ko ya bido na push different narrative, different agenda of Ndigbo? Onwero na Igbo na maro na poison na exist. Onwero na Igbo na maro na enyule na exist. Okwu abashu imago all those devilish and satanic poisons ana enyenye. Onwero na maro na exist. Mathias na push agenda no di ha adiro. Ndebe anyị na nwukwa ka ọkụkọ. O chefutara na nwere ọgwụ mmadụ ya bụ ọzọ ịgba onye ahụ ọgwụ Igbo ọnwụọ. O nwere poison ihe nye mmadụ. Ịgba onye ahụ ọgwụ Igbo kpam ọnwụ ya. Nyotago. Ọ bụrụ na Igbo ka okwu ga nnọọ ya nwụ, Mathias ya sị why Jesus azọpụtara ya. Because okwu ga na last year ka ọ chegharị mee ya baptism. Mathias ya sị why Jesus azọpụtara ya. Then ndị Anambra State na ndị Enugu. What then are you people waiting for? Unu gwa nwoke a na ozuene ndị Anambra State especially. Kpọọ ya adreesị ya sị ya na emebi ihe nke gị ka ịchọ isi mie. Hapụ ndị ọzọ ka ha mee nke ha. Onye mmalụ ka o si eme nke onye mmalụ ka o esi wee fichie ya si ọ na-afebe. Onye makwanụ ka o esi wee eme nke ya mewe. Then ndị Enugu ofu na ama mbịa kpọọ nwanne unu nwoke because ọ na-akwụ ibute internal religion crisis between Ndigbo na Ndigbo. Mgbe deputy leader deputy ya mere video si na nke ba agha ka na-abịa. Na nke ba agha ka na-abịa. Posted that video on my Facebook ka ụwa wee mee gịnị nnukwa. Ha na-ama poster mgbe m post kwa video ha na-ama poster na Igbo anyị Onitsha everywhere. Jesus must go, Jesus must go. Ha na-ama the poster na agagale. So we are calling on the address Mathias na osi me arrest n'ime ha na abụ ofu ya melili. Is high time na address Mathias. Omalo na religion abụrụ edu or die affair. Omalo na enwere ndị nwe obodo malụ na obodo nwe iwu ji. Onye ọbụla nwere iwu na-achị ya. Country ọbụla nwere rules and regulation governing it, which is gonna a right to religion. You may decide no microphone ma ki ya na efe mbuli ya halege ifewe mudode. Yotago abịa na eme ihe ndị Igbo eme ka onye ka ndị Igbo ịnachi akwa azụchawa ife microphone ma ifewe ha odensu okwu. Yotago nenenu ka unu na ihe nwanne anyị nwoke gwa Mathias. Listen to Mathias. When you see them, kill them. Kill them. I'm not afraid of death. And I will die. Jesus. Unu bụ ndị oshi, unu ga-anwụ n'eke, unu ga-anwụ n'oye. Ka unu ra were Jesus na-edesive ndị Igbo. Ka unu ra were Jesus na-edesive ndị Igbo.
Kono na we Jesus na deceive na Jesus na eche mmadu. Onwu ga na egbu. Mboso mu ni mepere onu we Jesus na deceive onwu akwa Igbo again. Onwu ga egbu gi. Oburu mbosi e ko onwu ga egbu gi. Oburu mbosi o onwu ga egbu gi. Oburu mbosi afọ onwu ga egbu gi. Oburu mbosi ngwo onwu ga egbu gi. Ndoshi criminals. Share this video so that Anambra State government, Anambra State police, and the PGs in Ndigbo, all the people, traditional rulers, and even the Christian Association of Nigeria, no one hire megaria. Because something called robot, something called sleeping robot. I don't think can exist in Anambra State so that they can see it. Have you seen? Such a man is a danger to any society. He can pick up arms at any time. Somebody will go on and boo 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 boo. Somebody will go on and boo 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 boo. Only the interest of our people no be. Makanda say I am a Christian, but also we wish you will still die. Because also I am a Christian, but no I die. Manande I am a Christian. Bye and miss your words. If we find such a man is a danger to any society. And I don't think no will any state ya tolerate a danger. Doka Mathias. If only need any sponsor when it can be something funny, they will begin because so many people who have this deadly mindset with him. They are not preachers of love. All they are preaching and you think that such kind of a man, you have not clearly seen the agenda he is driving through the so-called Omen Abuzezoku. No wonder Oyeji support Oyeji do against the fight, government and a fight against insecurity. Share this video. Can government of Anambra State wait for that Mathias doesn't really have anything on a protest rather than FA forever. Share this video. Share this video. An injustice anywhere is an injustice everywhere. Tag Soludo TV. Tag Governor Soludo. We are calling for the immediate arrest of Mathias. He has to be summoned to Oka to come and write an undertaking. He needs to be schooled a bit. We cannot allow people like him to be roaming the street of Anambra State, knowing fully well that he's a danger to this society. He's a danger to our people. This such a man when he can build up, groom up one group of people, one organization. Those people of Igboland, Yama, Hana go. If before you know it, they will start enforcing some of these things. So, as Igbo people, we are not known to be Igboland. So, what he is exhibiting is not who we are as Igbos. So, share this video, tag the police, tag the Inspector General of Police, tag the Governor of Anambra State, tag Soludo TV, tag Ndo Operation Udo Gashe. Because all have security, and they must do everything to ensure the security and lives of our people. Let me leave it here. Cotton.